Master Prophet, you kwuo nonsense. Nnamdi Kanu nọ na mkpọrọ. He cannot direct. Asị m gị, bullshit. Bullshit. Oh, ya created a company. Oh, ya rụrụ ụlọ na family land. Ịchọ ya balance ego ga-eji zụrụ ala ọzọ. Ịchọ were ala ọzọ because ala juru eju. Create your own group. Create your own organization. Nnamdi Kanu won IPOB. IPOB won Nnamdi Kanu. Nnamdi Kanu can remove all those efulefu, all those egera ga-agba ọzọ, all those ndị na-egbu ya mamịrị na-eri ụgbakọrọ otele. Chike dozie m na ndị otu ha na ọga ha na-akụrụ ha ekpe ha na-agba. Mazi Nnamdi Kanu can remove them. And remember, millions and millions of people in different land corner within Nnamdi Kanu. But ndị na-agba mgbe okpuru, most of ndị nọ na ala bekee nọ outside Nigeria, nọ na social media. Ndị nọ na ala Igbo na-ama all these things ha na-eme. Ihe a na-achọ ka ha n'olu Nnamdi Kanu. And you have to understand, Nnamdi Kanu was the supreme commander of the indigenous people of Biafra. Ihe ọbụla o kwuru goes for ndị Igbo. So Mazi Nnamdi Kanu bleated tongue. Now appoint new DOS members and include Madam Nene on it. Because you may include again legitimacy. Include Madam Nene na this new DOS. And ma appoint a deputy. My deputy are in mind in the future. Get change here. You can change deputy till a mad. So my DOS members, new members you create are in got a shovel. You got a shovel every year. Got a shovel. Oh, so what about Nnamdi Kanu? Hey, no gapota at the end of the year. Nnamdi Kanu gapota. Oh, hey, na only here many Nnamdi Kanu gapota. Nnamdi Kanu apata. Ha se no gapota one nature apata. Nnamdi Kanu apata. Ha se no gapota. Hey, na only here and men are caught. Hey, then akoko. Nnamdi Kanu gapota next tomorrow. Nnamdi Kanu apata. Nnamdi Kanu every day gabo ozo. Gapota hakwa in the next 1 year. Ulo neshi mmiri geje jagide umunne. And onwuru na ihe mendo gị ma chukwu ekpele umunne gị nọ na danger. Anụ ha na danger. So do something, change DOS members so that the family is stable. And at that same time, every time I was na ala Igbo, nsogbu anyị nwere n'ala Igbo akwụsị. Ọbara na-akpafu n'ala Igbo akwụsị. Eme like that, ga hụ na or possibly unify ụmụnna anyị n'ala Igbo. Ka akwụsị diso egida ga-agba ọzọ. Ka akwụsị ihe ndị enyi na ọbara ndị a na-akpafu n'ala Igbo. Ka akwụsị ya by create a new, appoint a new DOS. O nwere nwa na-efulefu nwaanyị na-akpọ lọlọ iberibe. Nwaanyị achọm ịkpọ ya. Nwaanyị na-akpụ punk. Lọlọ efulefu. Okwu gbasara code of conduct in IPOB. This useless woman, all man nwere code of conduct. And the code of conduct, and all those things, DOS violate everything.